Ndewo. Welcome to my channel, The Igbo Teacher. Isiokwu anyị tata bụ ekene n'asụsụ Igbo. How to say greetings in Igbo. How to say greetings in Igbo. Ekene pụtara greetings. Ekene bụ ihe ziri ezi n'asụsụ Igbo. Ekene na-egosi ịfụnanya nakwa nsọpụrụ. Ka anyị bido. Ụtụtụ ọma, ụtụtụ ọma ma ọ bụ ị saala chi, ị saala chi. Good morning, good morning. Ehihie ọma, ehihie ọma. Good afternoon. Ehihie ọma, good afternoon. Mgbede ọma, mgbede ọma. Good evening. Ka chi fo, ka chi fo. Good night. And the response is ka ọ bọọ, ka ọ bọọ. Ka ọ bọọ means till dawn, till dawn. Ndewo, ndewo. Ndewo is hi, hello, or well done, or well done. Daalụ, daalụ. Thank you. Imeela, imeela. Thank you. Ndo, ndo. Sorry. Nnọọ, nnọọ. Welcome. Nnọọ, welcome. Kedu, kedu. How are you? Kedu, how are you? And the response is Ọ dị mma, ọ dị mma. I am fine. It is okay. It is good. Ngwanụ ka ọ dị. See you in my next. Bye.